Osinachi. Abụ m onye R&D Zone dị n'okpuru ọchịchị Local Government n'Imo Steeti. Igbo Amaka Production bụ ndị na-emepụta ejije n'ụzọ Igbo n'asụsụ Igbo. Ọ bụ naanị ejije ka ha na-eme ihe egwu Igbo nke ọ ga-abụ ndị Igbo na-anụ ọ na-enye ha obi aṅụrị. Ọ ya eji mara Igbo Amaka Production. Ha emegokwa egwu nke a na-akpọ Igbo Kwenu nke nwaada na Igbo Amaka so wee mee. Igbo Kwenu, Igbo Kwenu, Igbo Kwezuenu, Igbo mara mma. Igbo Kwenu, Igbo Kwenu, Igbo Kwezuenu, Igbo njọ. Igbo Kwenu anụnwa na-egosi omenala Igbo, na-ekwu maka ndị Igbo n'ihi na Igbo Amaka otu n'ime egwu ndị Igbo Amaka Production mepụta. Kamgbe m banyere Igbo Amaka Production, otu ihe mma nji aka mmụta n'aka ha bụ aga esi asụ Igbo. N'ihi na mbụ ọ na-abụ nna asụ Igbo itinyela ọsọ etinye ino ka ụfọdụ ndị otu anyị si asụ ya n'ụbọchị taa, mana taa ọ na-abụ nna asụ Igbo nsụwaga Igbo na-etinyela ụmụ oyibo a na-eti gacha ọgwụ adị mma. Ọgwụ dị mma. Eji enya bụ ọgwụ a ga-akwafu ọbara ndụ ya efu. Achọrọ m ka ndị otu ihe m na-agwa ndị Igbo na-ege m ntị bụ ka ha kwụsie ike n'asụsụ Igbo, n'ihi na asụsụ Igbo bụ otu n'ime asụsụ na-atọ ụtọ na a na-asụ ya. Ọ bụgodị na ụmụ ị mụrụ anọrọ n'ala Igbo, ị kwesịrị ị na-edunata ha ka ha na-elu obodo nso, sorukwa ụmụaka ibe ha mara ka esi asụ asụsụ Igbo. Ndewo. Onwe na ejije nke nso ha wee mee nke aha ya bụ akụkọ ọla mma. Kedu ihe mere ndị obodo a ya ndị ezi nkwọ ji kpọrọ nwanne anyị nwoke Azika iwe wee kpọchie? Ị ka na-ajụ ajụ ọ na ịmara na iwe apụbeghị ha n'obi, nke ahụ doro gị anya. nọrọ nwayọọ maka na ebe a kpọrọ nwa agụ aka n'ọdụ, gịnị mere ha ji gbaa nwa agụ aka n'ọdụ? Ọ si anya bilie. Otu ihe m ji wee banye n'Igbo Amaka Production bụ na enwere m mmasị ime ihe ejije n'Igbo. Ọ bụrụ naanị na m chọrọ ị na-eme ihe ejije n'Igbo, mana ọ ka m si wee nwee mmasị n'asụsụ Igbo ka m ji wee banye Igbo Amaka Production. Ọ bụrụ naanị ejije Igbo ka m ma na-eme, ana m eme ejije ndị ọzọ ndị a na-asụ na Bekee. Igbo Amaka bụ otu ụlọ ọrụ n'ime ụlọ ọrụ niile pụtara Igbo na-enyere ndị mmadụ aka n'ime ejije Igbo, nke bụ na ikirie onyonyo gị hụ na ọha nwa mere ya, ikwete wepụrụ ha aka na Igbo Amaka mere ejije ahụ.
aha m bụ Uche Christian Osinachi, m onye arọ ndị Izọgụ n'okpuru ọchịchị ite atọ n'okwu gọọmenti dị n'Imo steeti. Unu anọ n'ike ọ ga-adago ogbu. Ike ọgụ Ọ dịghịzi ekwu okwu. ike ọgụ nke mma. Ma cherekwanụ, unu anala eche na aka Amadioha dị n'ihe na-eme n'obodo anyị maka ntọrọ anyị tọrọ ọla mmanụ. Onye bụ ụlọ mma atọlụla onye ka maka nwanne ya nwoke Faji bụ Azikiwe ọ na-asị na atọrọ ụlọ mma kpachakwala anya gị ọ dị ka egwu abata agwụ n'ife a ekwere m anya ahụ Maka ihe ọzọ njikwa na ebe ahụ ezite ozi si na onwe onye ọzọ kpuru isi. fa na-ekpu isi fa na-ada ogbu nke a bụ na bịa fa bịa dị anyị ọ dị ka ụjọ na egwu abatabago n'ife a ya na m efe Dike ọgịnị ọwụna akwụ m ebe nkwụ isi na nkwụ ebe nkwụ dịka olubekwa na ụdị kedi gịnwa kedi Dike bịa ka anyị ha kpọ ihe nke a biko. Amakwa m gbuo isi. dike bịa